Hello, beautiful family. How are you all doing? Thank you for the love and the support. So, my beautiful people, today I'll be quick to share with you wonders the say shall never end. See, this is Progress the Analyst, and here I keep you updated. Now, Governor SOLUDO has been doing a lot recently. Hey, Governor SOLUDO changed all the chief priests, all the herbalists. In fact, he's arresting all of them one after the other. And right now, the one when he enter, now those girls that are putting on short skirts, dressing and opening their body. Governor SOLUDO is picking all of this. See, I don't really want to talk too much. Follow up and see what Governor SOLUDO is doing, how he tried to change Anambra State now. Let's listen and watch, and I'll be right back. Happy Sunday. Happy Sunday. Ebenje kita. Ejem abago mbago ebe na na-arụ. Ụlọ nwoke onye gegara akụkụ a. Ebe a na-arụ afịa ọfụ na moto park. Ụlọ na-anụ ya. Alụsị anya. Anaghị alụsị ya nwa obere oge, ọ ite aka. Alụsịrị anya. Ịma na akụkụ roundabout a, akụ flyover. Dị na-anya ị ga-abụ mkpọmkpọ ma ndị bụ umbrella ma ndị bụ ibe a ma so on and so forth. Ọ bụrụ na etu a ka ọ ga-adị n'ụgbọ. Ọnya ka anyị ji wee sị, anyị achọrọ ịbịa were polisi na-abịasị onye ọbụla pụọ ebe a without providing an alternative. Ọ bụrụ na aghọta, ife anyị ji wee je bido ịlụ ife a ebe a na-alụ ya ifife n'abalị bụ alụsịa ya ka ife niile adị kpọbasị ma banana ma pineapple ma orange ma ose ma akpị ma ogiri ma so ba niile ugbu ebe a ga-enwe shed onye bata anyị alụzie ya ọ bụrụ ịbata igwe epe then ndị niile a na-elodu aka ọkwa ufuma ụga ụmụuchu Ọnịsha Ọlụ Aba Owerri onye ọbụla eme ugwu ebe a anyị ewezie dozizie the flyover etu ọ ga-adị etie ya mmọnwụ onye ejecha abata ọma na obodo oyibo abịa na be anyị. So onye ka anyị ji esi maka alụsị ife niile a dozisie ya ndị ibe anyị na-eka kpọwagalụ ma umbrella ma ibe a nọkusi ebe niile bụ anyị apụtasịba ngwa fa pụọ sịwafa agaba ebe mana ọ kịta enwe eke ọfụ ịma enwe nke ugbo na-apụ aka enwekwala eke ọfụ ebe ekita nada eke ọfụ ga-apụta ebe jelo solution market ọbịa jelo na ya ba ebe ahụ relax ya mmiri ọ na-ezo ịnọkwa anwụ na-awa ịchọọ ịnyụ mamịrị ịchọọ mbido ije anyị na-etinyekwu mmiri ebe a mmiri gara agba ebe a ọ dịka ebe a na-azụ ọ dịka ebe n'mkpọ ịzụ abịa chọọ ịba keke krọsọ banye keke chọọ ịbanye nke a ịbanye chọọ ịbanye bọs ka ọ dịka ebe wee chake anyị na-abịa onwebeghị ife ụnụfụ anyị ka na-abịa nwayọọ a sị nke mbịa nene tawa ife ahụ nnukwute tawa power of light ekwulọbịa ọ ga-adị 40 meters high 40 meters ga-akwụ n'ime ebe a epekara ebe ọkụ ọsọ ebe ị nọ na Anambra ị gara afịa ọ ga-aba akwụrụ nwa obere oge so ife atụmankasa a na-akpa ebe a
anyị na-abịa nwayọọ nwayọọ. Kpọọ anyị na-abịa nwayọọ nwayọọ. And anyị na-abịa not just nwayọọ nwayọọ, anyị na-abịa n'ike n'ike kịta maka a ga-alụchapụ ya nwa obere oge. Kpọọ ife mbịa tata bụ ụka mana ana m eje inspection. Ana m akpaghala esi m ebe a na-alụ abịa na paakị ebe na-ekita wee bịa ka mmara ebe ha jedebe. Fadị very slow. Kpọọ fadị slow maka ọ bụrụ ebe a ka ba kwesịrị ịkụ ya ọkụ. And anyị gafe achafụ ọkụ kịta unu ga-ebido fụba etu o si aga. Obere oge anyị afụ by the time a na-elu oge Easter anyị abịakwa fụkwa. Kpọọ solution is anyị abịadonu. Thank you very much. Thank you very much. Thank you. Yeah, akwa unu na-afụ ya. Ihe a bụ a dump site. Ebe a bụ a dump site. Mana gọvanọ anyị dump site ya dị na Ekwulọbịa. Mana ị na-anya ihe afụ na gọvanọ anyị bụ aka na-achị Anambra, Professor Charles SOLUDO, now transform this dump site to a mega market stores. Because ọ chọrọ ka ọ bụrụ a park bụkwala ebe ụmụ nwaanyị ndị na-ele ma fruit ma ihe nri ga-eji na-anọ. Ị na-anya na ọlụ nọ ebe a. I'm going to give you more details about this, but a dump site ebe na-ekpofu ahịa ka chale nwamba afọ tọnụlụ ọnwa bụrụ a mega business hub for traders ndị na-ele ma vegetable ma fruits ma all those small scale traders. Onya ihe a dị na Ekwulọbịa. Ị na-anya ifu na chale nwamba afọ si na ya eme Anambra ka ọ bụrụ a one construction site. Ọlụ na-aga n'ezi, ọlụ na-agakwu n'ahịa, ọlụ na-aga n'ebe niile. Maka na nkwa ekwele ọ sị na nya nwere agenda. Anambra State bụ an agenda with a deadline. Yes, ị na-anya ifu na ọlụ na-aga. Ọlụ a this project is likely to be commissioned in the next 2-3 months because they are almost rounding up. Just here for now, the roofing, which is ongoing already. Then the landscaping is already happening. Then the commissioning for Umuanya. And one thing about this similar markets like this is that in Olosia, Ada Nandinania ego on a hapuba, hasuba, waba eba free. Olo ma chale nwamba afọ na alụ na Anambra. Daalụ chale nwamba afọ, daalụ gọvanọ anyị, daalụ.